Kokoronko! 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 Ọ̀rọ̀ ọjọ́ ká iná ẹ̀rẹ́. Ẹlẹ́jẹ́ àkọ́ àmàlùkẹ́ ẹ̀rẹ́ ìkọ́ àkọ́kọ́ ọjọ́ iná ẹ̀rẹ́ àgáàbíà. Ọ̀rọ̀ ọjọ́ Excellency, the National Chairman of our great party, Chief Dr. Victor Ike. Okay, Telugu member, no House of Assembly. I'm not here. Okay, I cannot go from. Okay, very good. I'm making my coordinator. Honorable Umunnachi. Not joking, I'm going to 2 hours. I don't buy a draw. But I wouldn't walk out of the times 4 or times 10. But I wouldn't say no, a character. You see me, I've never wanted to be a Gakara. My father,
citizens all that to vote. Ndị nwere ike ọbụla metụrụ anyị eme ihe apụga etu anyị si eme ya eji ka nzukọ ọnọba ga-atụ akwụkwọ a anyị na-ayọ ndị apụga ka anyị baa n'ime obodo wọdụ niile dị na zonu anyị bịara 7 wards onye gọba ndị mmadụ ma n'afịa ka ha tụọrụ apụga vote nke anyị na-eme ebe anyị mechara na ndị asibe wee na nwekwara obodo na-akpụkpọ oku ọzọ n'akwụkwọ ndị mmadụ okwu n'ime obodo wee na-amụnye ọkụ apụga ka o wee na-achake nọ n'ime na-ekwu ọ bụrụ anyị gbasara ebe a ọdụbazie Satọde izu ga na-abịanụ bido taa ruo Satọde na-abịanụ ọlụ ka dị ya anyị ga na-aba n'ụlọ dịka ndị ọma Jehova na-agbasa ozi ndị ọma Jehova na-ebi awek na-eche ndị mmadụ inye ohe inwe ike iburu onye ụka fada onye ọma Jehova doro ire ọhịa anya odobe ha gbụghara ya jewala onwe ya mbọsị ike dị gị gụọ ya ịghọta ihe ọ na-ekwu maka Chineke na Jizọs Kraịst na ndị na-ekwu etu a ka ọ dị o nwere ka eburu ebịa onye si ebe nta chikerịkwa ndị nke na-akpa awek n'ime agbara senta mmadụ ya ja ikwesịkwa ekwe ọtọgbọrọ gị ebe a ghara ikewarụ mbọsị anya kọrọ gị ọkọ iwere ego ya ịhụ maka Jizọs Kraịst na akwụkwọ awek enwa ọ ibe ọ bụ ya na ibe na-azọpụta mmadụ dị n'ibe niile a na-ekwu maka ya ya bụ anyị ga-eje onye aba maka apụga enweghị iji oje i nwere ibe anyị ga-ebinye aka ebe esere ọkụkọ onye aka blu n'akụkụ ya iwe ikenecha ya idowere na bịa ewe nke pụọ okwere okwe onekata anya ụta ya atụ ọkụ ebe a nke ahụ hụrụ na bịa ka o ji eleta ebe ọ dị ọkụkọ onye tinye ebe a na ndị na-ekwu na-eji ọka esi ekwu onye atọba ha na-abụ ya ọ bara n'isi bara na mmụọ etu a anyị ekele ụnụ ya na-akwa ndị ekwe na zonu nke ọzọ ọbụbịa dị atata dị anyị mma ama na oge mgbede na tata bụ Satọde a na-agba akwụkwọ na-akwa ozu na-eme ihe dị iche iche ya rụpụtara ime ebe ka Ifeanyi Chukwu motosi ogeribe gasị ka emelụ ya chikwa na ntụrụ aha n'ebe a ọmana nwere ọrụ ka erie iche ndị pati anyị nke tata wọdụ